Zihu na-ewere iwe ndị be anyị. Ịmabụ na ụfọdụ nwere ike ya na-eme ịma nchetezi ihe a kọwara gị, ịma nchetezi ihe a kọwara gị maọbụ ihe a gwara gị maka ya maọbụ ihe a na-akọwara gị. Ịma na o nwere ihe na-abụ omebe akụziri gị ya n'akwụkwọ nsọ n'ihu Chukwu na mmadụ, adịghị dị ịgba ụka mgba maka na ndị be anyị na-akị ya, adịghị dị ịgba ọdịnala mgba maka na ndị be anyị na-akị ya, mana nke m kwuru sio nke mmadụ ji ime o mee ya ọ maa mma na ebe Chukwu na-ene anya bụ n'obi. Ya kpatara iji bụ anọ n'ụka na ebe Chukwu na-ene anya bụ na mkpụrụ obi mmadụ na ka isi eme, ọ bụrụ ogologo ụka ị na-eje ma ọ bụ ka isi agụ mmụọ. Chukwu a na-elekwa onye ọdịnala anya ka ọ mara ka o si akpa agwa nke ya na ka o sikwa ebi ndụ nke ya. Ya bụ na onye ọbụla nwere ọrụ na onwere onye dị special. Mana ihe m chọrọ ịkọwa bụ unu mana it is finish ahụ etiri n'ọnụ kịta ka oge ya nọ. Unu echefukwana na oge anyị nọ n'ime ugbu a, oge nke anyị nọ n'ime ugbu a, na ihe ahụ mere 2000 years ago ebidokwa n'ime ọzọ. Iji wee maa atụ, mgbe ahụ dịka esi kọrọ anyị akụkọ banyere Kraịst, ewee sị na Jizọs Kraịst jere n'ụlọ nsọ nke Chukwu, o wee bụrụ na ha jiri ya wee mere ebe a na-azụ ahịa. Jizọs Kraịst ya wee bata wee sị, maka gịnị ka unu ga-eji wee were ụlọ nna m wee na-azụ ahịa? Ya bụ ebe izuzu Jizọs lụrụ ọgụ. Ị nwere nkwu ụlọ lụrụ ọgụ na ụfọdụ bịara ha ata mụ. Ọ bụrụ na ọ gị ka a kpọbara ahịa, jiri kpọba ahịa ị na-ere ere, ị nọkọta obere nwata dị arụ one ma one were bata ebe ahụ, ma ọ bụ onye ọfụ ya were bata ebe ị kpọbara ahịa gị n'ọcha njem were ebe market were he briji mmadụ ewere bata ebe ahụ wee sị si ebe a pụọ kpọtụsiwe ihe niile ịkpọba akwa niile ịkpọba na-adana na pịapịapịapịa ihe niile debara na-akpatụsi na-akpatụsi na-edidizebete. Ejirọ n'aka na aga agba onye ahụ nkịtị kama na-agbara anyị ebe ọ ga-ekwa ya ome maka na mana ha na nnukwu agha. Mana eji wee kọwara ihe wee wetu aka na azụmahịa ahụ bụ na ebe Kraịst jire n'ụlọ nsọ, ihe o jiri ebe ahụ bụ ịdụ aka n'ọnụ wute ndị na-azụ ahịa n'ụlọ nna ya. Ha na ha wee dobe aka n'ọnụ ihe wee be tinye nnukwu hetreti n'ime ya. O so ihe eji si kpọgbuo ya na ọ bịara ịma ya aka na iwu anyị ebe anyị zụwagwara ahịa n'ụlọ nsọ. Taa ofu ihe ahụ mere mgbe ahụ onye na-emekwa ihe a kịta. Efere ihe ahụ Kraịst nọkwa wee pụta were taa na-azụ ahịa n'ime ụlọ nna m wee kwasa ndị na-azụ ahịa. Ọkwa ya ka a na-akwasakwa ha kịta. Ile anya na ọ na-akwasa na igodo n'ụlọ ahịa ha ka a na-antel ndị niile ahụ bụ ndị gbara Kraịst mgba. Ọha bụkwa ndị na-agbakwa ndị na-akwasa ụlọ ahụ na-eke esi akwasị ya. Ụnụ mara ihe ezo ezo emechapụta ife ọchọ ka esi akwasị ya bụ na ọ bụrụ na ị bịa n'anya kịta efu na o mere otu pastọ bụ Reverend Daniel somebody pastọ pụtara kịta wee bupute ihe niile ahụ ịma wesi otu agba ya n'anwụ zaa. Gịnị bụ okwu? Ihe bụ okwu na tait akwụzina jee kwụọ ya ebe o kwesịrị ka ọ dị. Ya bụ isiokwu kpam ndị ụka niile. Ihe na-eze n'akwụkwọ nsọ na anaeze ga-ebilite wee megide ebe anaeze ibi ya. Ọkwụrụfụ n'ọnya ka nọ n'elu ya. Amụrụ mgburu zuru oji abụ anyị jebụcha akwụkwọ nsọ, ihe dị n'akwụkwọ nsọ dị na mmezu, anyị ewere iwe. Kpatụrụ o ji abụ mmadụ sụka uche Chineke ma uche Chineke ma Chineke mezu uche ya, ụfọdụ a na-adị ha. Onye ebe dibịa ịgba afa gwere dibịa ihe ọ na-agbara ya n'afa, gịnị ka ọ na-ejere ebe ahụ? Na ebido na-agbada tomanụ pastọ ahụ takụ because na na-eliki sikriti ha na-eliki otu a ha si mekwara oge nke Kraịst mgbe o jere ịkwọtụ ụlọ nzukọ ahụ, o jere ịkwọtụ ihe niile ha ji azụ ahụ n'ụlọ nna ya. Ihe niile ahụ fesiri agbawakwa ya takụ disentapụ n'ịmara ka ọ dị Jizọs mgbe ahụ. Ọ dịkwa nwoke a na-agba ha ama kịta otu a ka ọ dị datụmanụ na ofu ife afọ nwere ife dị iche because na datụmanụ nọ na battle between them. Then ndị isi akpọ ndị bigishọp a dị iche iche wee ana-agbụgoro ya takụ ka ya wee bịakwatuwe ahịa nna ha kpọbara, ahịa ha kpọbara n'ụlọ nna ha, ya ahịa ha kpọbara n'ụlọ nsọ ka ọ bụ. Kpatara eji wee nwụsie nke a fake ere gate of heaven, tiketi gate eluigwe, tiketi nke tiketi ihe a dị ndị a na-ere ebu ibu. Ofu ụbọchị ndị a ga-erewe anyị heavenly condom. Ị ga na-ere enye ebe eregidere ere ma okwute, ree maka kapọtụ ogolo ya, ree nke a, ree ngwongwo, ree mmiri nke a, ree ịcha nke a. Ihe ọ fọrọ kịta bụ ha erebe anyị ihe a na-akpọ Holy Ghost condom.
maka na ha enwezi ihere ekwu okwu, ha enwezi ihere n'ọnụ ịbịa na-agba mmadụ na-abịa ibe na-agba dimkpa ya na kaadị ya ebiri ebi jide no ticket of heaven ifere ya dị izi. So every other thing nwere ike imechekwa pụtalakwa n'ikpeazụ. That was why the black man, very dark man, that guy apụta wee sị ka efologogodi ya ka e were mmanụ eme mmiri nsọ ọrụ eme nke ọrụ aṅụ kasara ya nọtụrụ ibe itinye okwu ya butere ukwu. Mana ihe niile zoro ezo ga-apụta ibe nke ọbụla o ruru n'oge ya ome gịnị okpukpe ọsị na ya ga-akpọdara akwụkwọ nsọ ahụ ụbọchị na ya ga-agba ha ọtọ. Ezekiel 16, go and read Ezekiel 16 buru ya gbadaba nnọọ ejira mbe vasịsị ebe ọ bụ kama gụchi Ezekiel niile. Ị ga-afụ ebe ọ kọwara gị ya na ya nwaanyị ahụ ya pikitere n'ụzọ ya ewere pikite ya ebe ọ gba ọtọ, na mgbe e kpụtere na ndị nke ya wekwe ya ewere befichasịrị ya arụ, befichasịcha ya mmedi ya na-arụ. Ngwa efichachara mmedi ya na-arụ ya wee bido wee bịa zụba ya obi azụpụtara na otoru iyi ihe olu na ihe ndị ọzọ ya ebido nyemebe ihe olu dozibi ya go dozie ọma mmọsị owere bịa kwa ọsị anya ndị mmadụ ewee dizie ya. Mana mgbe ọ bịara kwa ara ya ewerekwe ya nkwa ọlụlụ maka na ịgba mmadụ n'Chukwu na-alụ ụka ọtụ ọgụ ma ọ Jizọs na-alụ ụka ọtụ ọgụ. Ya ewerekwe ya nkwa ọlụlụ o were mesịa o were gharịpụ ndị nke ya Ezekiel 16 o were gharịpụ ndị nke ya were na-agba akwụna n'okporo ụzọ na-agba akwụna. Ezekiel 16 o were na-agba akwụna n'okporo ụzọ ọ bụzi na ebe ọ na-ama ntụgbu n'isi junction oge okpu ihe ọnụ ọnọzie ofuma wee na-agba akwụna. Na ọ bụrụ na ọ na-agba akwụna ka ọ gbata ego na ọ na-agba akwụna iji wee megide ndị nke ọsị aga m agba ha ọtọ before my people. Ọsị I will expose you before my people because n'ihe ịbịaziri nche na onye ka ịbịara maka anyị nwa ụmụ m na ọ bụrụzi ya ka ịbịa maka ihe nke aga m agba gị ọtọ. That was why all these things if you ga-emepesi o read your Bible. Ezekiel 16 ka anyị oge ịgba ọtọ elu ebido gbaba ha ọtọ ya bụ current. Maka na ile anya nkịta ịfụ ndị ụka ndị nka a na-agba ndị awọ, ndị nka a na-agba ndị awọ, ndị nka a na-agba ndị awọ, ndị a na-agba ọgwụkwanụ sọfa, ndị dibịa esi otu ahụ na-agba onwe ha awọ, ndị eze nwaanyị, ndị kedu afa nke anyị na-eme, ndị content creators, ndị bloggers a na-agba wọ otu abakọtara mmadụ esoro adịkwuo na wọ mụ ji wee bụrụ iru abụọ mụ ji wee mee nke a mụ ji wee spa nke ọzọ make a point no point. Na ọ bụrụ na onye dibịa gbubere ụlọ ebe a na-agwọ ndị mmadụ ọya nchọnje ebe ahụ ga-enye ha ihe ị na-ajụ mgbe ole ka njigbo n'ụlọ onye ọ bụghị ite akwa m ebe m ga-eji ịma ole njedebe ọ bụrụ ihe niile ka a na-agwa anyị. Ihe nji wee wepụta okwu a wee na-agwa gị ya bụ ọ bụrụ na ị na-agụ Baịbụl gị nke ọma ma anya n'ihe ahụ edere n'akwụkwọ nsọ n'oge ya eruwo alaeze megidebe alaeze. Ihe eji agwa gị ya bụ ka ịdị kịafụ ama agwa gị ya na ọka ije gbaba mgba ọ bụrụ ihe m gwa gị ka i wee mee gịnị ka ịdị very careful na oge ahụ eruole alaeze megidebe alaeze. Onye ọ na-agbazi ibi ya takụ ihe akwụkwọ nsọ kwuru nke ahụ Igbo kwuru ka m na-akọwa gị and this is the time n'oge aka anyị ugbu a oge aka nọ n'ime agha ahụ eburu n'oge nke agha Kraịst bụ ọ dị sị na agha ahụ ka a na-ebu na and ugbu a o zibutewo ndị oge si n'ime ha wee tọọ ndị nke a na-agbụ ya bụ ihe a nwoke a na-akọwacha ọ na-akọwara gị ka esi eri gị ndị isi gbakọrọ na na-aghọta ndị isi ya kpọkọrọ na na-akọ ọnụ o nwere ndị ga-esokwa ị nwere iji ya na-anụ ndụmọdụ na-eso ụzọ ala ugbu a mana ọ ka ị ga-esi ghọta but my own point maka ndị make a point bụ 2000 years ago ihe a mere niile eme mgbe ahụ ya bụ n'oge nke Kraịst o mere akwadosiri ihe n'ụlọ nsọ taa o bidogokwe maka na akwarikobegokwa ihe n'ụlọ nsọ tidokwa mkpu ndị na-azụ ahịa n'ụlọ nna m ya bụ nke eji n'aka sitere n'aka one Reverend Pastor Daniel or somebody like that orebezekwara anyị ihe na mpụ ihe megolo eme mana mmụọ ka ya pụtakwu ngwa ndị nwere ihe ji wegotere gị ozi ya bụ mara na ihe ahụ edewuru n'akwụkwọ nsọ ị na-agụ n'oge ya ka ị nọ ya bụ